Chukwudumebi Obiakueze. It's in Umuohi village, Ihiala local government, Okija, Anambra State. Album onye na-agụ egwu kemgbe m bidoro na nwata wee ruo ugbu a wee banyekwa n'ihe eje I'm making a Chukwu n'ụbọchị taa nke kachasị nke na ndụ nke onye ka emekwa m ka m bụrụ dịka ka afọ m si wee bụrụ blessing wee bụrụ ngọzi nye ezinụlọ m nyekwa ndị ọzọ ma nyekwa obodo Nigeria na ebe niile nwere ike ịbụ ngọzi wee nye. Aga m akwụkwọ na my primary na Zaka Primary School Asaba Delta State, gakwa nke secondary St. Bridget's Girls Grammar School Asaba Delta State, wee mechaa na Ozubulu Girls Grammar School Anambra State before wee banye na Mahadum n'obodo Ebonyi State, wee mekwa my other degree na Uniben ebe mekwa my NYSC. Ebido m gụba egwu ka m pere mpe. Ndị ezinụlọ anyị niile site na ndị mụrụ m na ndị na-esokwa m n'azụ anyị ncha na-agụkwa egwu na be m na be anyị. Nne na nna m bụ ndị isi n'ụlọ ụka. Otu akwa ka anyị si wee nọrọkwa na-alụkwa ụdị ọrụ a wee ruo ugbu a nnọkwa. Ịgụ egwu bụ ihe mụ onwe m hụrụ n'anya ma bụrụkwa ife na-enye m obi aṅụrị ma bụrụkwa ihe nji na-ezisa ozi ọma, bụrụkwa inye ndị mmadụ obi ụtọ ma ibunitekwa obi ha elu, n'ihi na ịgụ egwu bụ otu ihe na-enye mmasị nyere obi mmadụ ma bụrụkwa ihe ndị ọzọ nabata. Erimeri nka wee funanya bụ ebe ya na-akpọ fried rice, osikapa. Ndị ọzọ like kwa nhụrụ n'anya bụ ofe egusi. Mụ na onwe m bụkwa onye isi ife masị ụdị nri ọbụla dị iche. Ndụmọdụ nwere ike inye ụmụ okorobịa ndị ọ dị ọkụ na ndị na-etolite bụ na ihe ọbụla onye na-eme na ndụ a kwesịrị ka ibube Chukwu ụzọ, maka na ọ bụ na ibube Chukwu ụzọ n'ife niile ị na-eme ịma na ife ga na-aga gị werere. Ndị ọbụla na-enene isi mbido telivishọn na-enenekwa isi mbido telivishọn emetụkwana steshọn ọzọ aka ma ya bụrụ ife ga na-enene oge ọbụla. Ndị isi mbido telivishọn ha ma ebe anọ jisie n'ike.